Urugulo. And if you come my day, no kuma. When you make come, the Buddha yellow. See, I didn't coach you. I can you. You can walk on that. Where can you get that? And I think I did. Eze-Ana Ugochitubelu. Welcome, my oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-ejere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-ejere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye anyị fọdụda mba gị, ndị oche anyị fọdụda mba gị. Fọdụsị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ na Eziokwu TV. Kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite, afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prime minister, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, okwu Igbo anyị ji bịa n'ụbọchị taata bụ ka anyị kọwara gị ihe niile ị kwesịrị ịma gbasara marriage, alụmdi na nwunye n'ala Igbo, and ihe o ji wee kwesị na ị ga-eme the needful. Yes. Maka na agwacha ndị ụka ọbịa asị gị na marriage is sacrament. Ghọtara ya? Ihe ọ pụtara bụ na alụmdi na nwunye bụ ihe mmụọ ka ọ bụ. Ghọtara ya? Aṅụ na ngwụ na nkwụ na-abịa maka na esimori ka awụ ofu. Mana bifo anyị gaa n'iru na ya bụ nkụzi gbara ọkpụrụkpụ anyị ji bịa, mba ebe ụzọ gbara ụwa ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ n'igwe. Yes, ndị restoration ministry na-achụ n'igwe wụ aja mbuli elu, aja ịpụta ihe, maka na ike dị na aja a na-achụ n'igwe. Anyị anaghị esho testimony na social media maọbụ ihe ọrụ na social media maka na ọ bụrụ ihe anyị ji maka ya bịa, ọ dịrọ necessary. Mana I can tell you na aja anyị chụwalụ ọ karịgo 2 years anyị bido nyaba aja, and o nwere ndị na-esonyere anyị na aja kwa ọnwa ọbụla maka na uru dị ya. As I'm talking now, onwegoro ndị bukuru from January to December 2024. Maka na ebe nwatakịrị na-ebe akwa atụ aka, nne ya nọrọ na nna ya na ya. Mana ihe na-achịkọwara n'ugbo na ike dị na aja a na-achụ n'igwe ka abụ ofu ihe ama. Then
ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. Email donation token to the account number. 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 Anyị ga-emesi bụ na anyị ga-adị gị na ndị anyị ga-achụ aja n'isi ha n'ọnwa Disemba. Ị ka nwere ike isonye na nke ọnwa Disemba maka na ihe na-ala azụ ofu ọnwa. Nke ọnwa Disemba anyị ga-achịkọta ya na Disemba 31st. Ghọtara ya? Anyị ga-achịkọta ya Disemba 31st. Then ihe ọzọ m chọrọ ịkọwara na ọ bụrụ na ị chọrọ iso na ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. Email donation token to the account number. Ihe anyị na-eme bụ na anyị ga-ewere account number ga debe na altar na-achụ aja na-ekwubi okwu n'isi gị ganye n'ọnwa Disemba niile ahụ. I can tell you ike dị na aja na-achụ n'igwe maka na igwe bike. Nke a bụ ofu ị kwesịrị ịma. Nke ọzọ m chọrọ ịkọwaziri gị bụ ị kwesịrị ịmakwa bụ ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, nkụzi ị na-anụ taa ị like ya chọọ ịnụkwu ya ọzọ. Ihe ị ga-eme bụ na ị chọrọ ịnụ nkụzi ọzọ bụ ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị chaatị m na WhatsApp, agwa m gị ihe ị kwesịrị ime. Den nke ọzọ ọ bụla ọ bụkwa ndị chọrọ isonye na aja anyị na-achụ n'igwe, chaatị m na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Send the message na number m may respond there. Mana ịkpa abụọ ọ bụrụ na m dị busy, my PA will respond. Yes. But I can tell you, you get what I did also almost was good, but we send the message. Because of our nature, you watching Nunkuzi and Anota. But we shall know what cousin does, I and a cousin ordinary who was your bona. I will over 1,000 lectures I did on YouTube. Kuza and Akuzo was your bona over the years. Jenna Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite na YouTube. You watch ya share kwa them does. Ọ bụkwa na ị na-eso na isi n'Eziokwu TV. Ọ bụrụ na ọ nwere Nollywood movie ọ bụla ịwọchị na channel a, ị chọrọ ịwọchị ọzọ, jee na Nollywood channel Ugochitubelu movie productions na YouTube, ị ga-awọchị ya. Ijekwazie na Eziokwu great movies, ị ga-awọchị ya. Igbo ọ bụ ọgwụkwa nnọọ Igbo movie, jee na Eziokwu Nollywood movies na YouTube, ị ga-awọchị kwasị ya. Ka ị na-anụ olu m na-agbasa na-agbatu aka na share button, o nwere ihe ọ ga-ewepụ gị n'ime ka nwanne gị wee nụ ozi a nụ from the horse's mouth. Ka ị na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, ka ị na-emetụ aka na share button. A sị nka Chukwu okike pụrụ ime ihe niile na mmụọ niile na-eri oke n'ụbọchị taata bụ ụbọchị afọ gọzie gị ma gọzibiga gị oke n'aha Chukwu okike pụrụ ime ihe niile. Ise den ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji bịa n'ụbọchị taa dịka nsi wee kwu bụ ihe gbasara alụmdi na nwunye, dị na ihe omimi dị na alụmdi na nwunye. The title bụ n'ọnụ oyibo bụ All You Need to Know About Marriage in Igbo Spirituality and why you should always do the needful. Mgbe ọbụla ịfụtara onwe gị na-echọrọ ịnụ di maọbụ nụọ nwunye. Dịka nsi wee kwu, alụmdi na nwunye bụ ihe omimi. Ka nkọwara ụlọ, alụmdi na nwunye adịrọ as simple as ụnụ nwa na-eche, maka na ọ nwere ike ọ bụrụ na ị mara. Gịnị bụ alụmdi na nwunye? Alụmdi na nwunye bụ mgbe nwoke toruru ogo wee sị na o ruo n'oge iwube ezinụlọ nke aka ya. Ọ nwere ilu ndị Igbo na-atụ, a sị na nwata biri ụlọ okere mmụọ. So mgbe ọ bụla ị kwara ngwuru na-echọgo irezi another family, ọ bụrụ sọ ihe gị nwa ya eme. Ị niile nwa ada gị na ya ga-anọ wee nọrọ n'ofu alụ wee reze nya family. Mana o nwere ihe kwesịrị na ị ga-eme, and ọ bụrụ na ị mere ife ndị a ị kwesịrị ime, bido na spiritual angle to physical angle, ọ na-anya bụ mmadụ ejigara ada ifọkwa. Anyị bụ ndị mmadụ na-eme ya mistake ọtụtụ mgbe maka ihi na akọwarara anyị aghọtara.
ọnya ka anyị ji bịa n'oge ọdịnala ka anyị na-akọwaziri ndị mmadụ spiritual implications of ihe ọbụla ha na-eme maka na amaghị ihe ndị a kpatara ndị ụka ji wee rie anyị front and back wee were ọdịnala anyị wee kpọtụọ ọdịnala anyị. Yes, maka na mgbe gburugburu ọsọ ndị ụmụ nwoke bụ ndị na-eje n'okwu mmụọ je na-agọdọ mmụọ na-akpa alụ gbasara ọdịmma. So ụmụazị na ụmụ nwanyị enwere idea of etu ihe bụ ịgọ mmụọ si wee dị in details. And ọnya kpatalụ na mgbe ndị anyarị bịara ha bidoro n'aka ụmụaka na ụmụ nwanyị. Ije n'ọkụ anyarị dị iche iche ị ga-afụ nọnda ụmụ nwaanyị bụ ndị na-alụ họl, ha na-alụ uluka, ha na-alụ chapel, ha na-alụ nke ha na-alụ ọrụ ha wawu the base, the mothers. Then ebidozie na ụmụaka kaachị aha yọng. Ọnwụ na-etiri onye a na Sunday school etinye na catechism class ma ọ tinye na block rosary. Yes, rosary a na-epe after block. Yes, nke nsoro jee nke ọma. Ọ bụrụ ndị Anglican etinye na Anglican Prayer Association akpọ apa. Now, catch them young. Ụmụazị adụtụ na ha nwere basic knowledge of ihe ọdịnala is all about. Maka na ọdịnala bụ na-agbasa ozi site na nna na-agwa nwa ya n'ọnụ adịa dọkụmentị ya adị ede ya ede. Onye agbata ma ụka ọdịnala kịta Godian religion nweziri ihe nwezie dọkụmentị adọkụmentị ya niile nwee ma nkọmi nsọ bụ holy book, nwee ma hymn book, nwee ma children classes. Mgbe ihe eji eme kpọbatazi ụmụ nwaanyị ka ha nọrọ n'ebe a na-eme ofufe site n'ụzọ dị etu a ha enwe ike na-enwe in-depth knowledge of how things work n'ọdịnala. Mana anyị ka na-achọ ka anyị kọwara ndị mmadụ through social media ka ha ghọta ihe bụ ọdịnala, ghara ịkwụsị this inferiority complex. Ị ga-afụ onye Igbo toluru mmadụ jee nụọ nwaanyị etu o si anụ nwaanyị, ọ karịghị feel inferiority complex because na n'oduro nwunye ya wee je n'aka onye yi uwe ọcha ka ọ kpere ya ekpere maka ihe ọ na-afụta onwe ya na ya nụrụ nwaanyị ma ọ na ya na-afụ iko. Ịmachi marriage one ka anyị na-eme n'ala Igbo maka ihe marriage bụ ka mmadụ ga-atụ. A sị na Mary na Joseph ụdị na nwunye ewee sị na Mary onye ekwekọrịtara ikwu na ibe kwekọrịtara na Joseph ga-abụ di ya. So once ikwu na ibe kwekọrịtara na gị na onye na-eto abụrụgo di na nwunye gọzie ụnụ, is okay, that is marriage. Abraham na ndị otu ya na Baịbụl ka onye gbara ha akwụkwọ n'ụlọ ụka. Yes, nke a na-agụ onye riri eri. Solomon na onye Samson na David dere Sam na Paul na Peter ka onye nwere ha chọọchị nwere ihe kpatara eji wee rie ndị anyị rie anyị front and back. Oge ọbụla anyị na-afụta nke anyị na nke anyị ewu dị inferior. Marriage onye ka anyị na-emezi ndị onye nwu nwaanyị nwoke mekpara na ana kpa na ọfụ bụrụ mmanya etu esi ebu jee gwa ndị nna nna mụ nwa nwata nwaanyị chọrọ ịnụ, declare your intention. Nne na nna kpọọ gị wee jụọ ajụjụ etu esi eme ya, ịnụọ nwaanyị nụchaa nwaanyị aka ụbọchị ị ga-akpọ ikwu na ibe na ndị enyi nyanwụ nwatakịrị na ndị nke abịakọta ọnụ erie ma ṅụọ gọzie ụnụ. Yet obi kakwa gị iduru onwe gị jewe n'ihu onye yi akwa ọcha anụrụ nwaanyị ọ mara ihe ọ marriage o test bụrụ marriage. Geti ọ dị izi, o nwere ihe mmadụ gụrụ n'akwụkwọ na theory na-akụziri agba marriage as borrowed course maybe mgbe ọ na-eme philosophy ma mgbe ọ na-eme theology. Ọga o mere ya ka onye anwa experience ihe marriage is all about. Maka ihe marriage kwesịrị ewu in total humiliation, as in total submission to your partner. Onye gị na-enwere nkwekọrịta ọya ahụ kwesịrị ịbụ. Mana ka ihe a na-enweta na marriage taa bụ na ebiri ụmụ nwaanyị na onwe ha achọzi this committed, ha na-achọ freedom because of 21st century na agbụrụ ha ka a na-eme. Mgbe ndị nna anyị ha mmadụakịrị na-erube isi, mgbe ahụ ka a na-anụ nwaanyị na agbụrụ asị jewe na agbụrụ dị etu a na agbụrụ a bụ ezigbo agbụrụ kpatara nwoke bịa na be nwaanyị, nwa nwoke na-achịrị nwaanyị bịa na
famili ọ chọrọ ịnụ nwaanyị. Ọ sị ya nna anyị na ha bịara na be gị ka anyị zere agbọ, ka anyị zere agbọ maka na agbọ dị mma, good family. Mgbe ahụ mgbe nwatakịrị ndị na nne ya adọda aka na ntị sị nwa m anyị anaghị agbakwa n'ilo, anyị anaghị akpa nsị, ọ gụsịara ihe ọjọọ so na itekwa be dị na ị na-anata. Nwata nwaanyị bịa ọtụsa ahụ dị ebe arụ ya mgbe okunata, mana kịta onye mere ọfụọ ka awụ before you know it, marriage dey collapse. That is the problem. Ịmakwa ihe marriage oke ịnụrụ ọgba aghara a na-enwe na Catholic Church na n'ebe ndị fada ngasị ministry. Onwe nke a na-akpọ ọkụ na-elele ka a na-akpọ ya na Nsụka Diocese, ma nke Mbaka na onye otu ya. Gịnị ka m na-achọ ịkọwa? Ndị a nwere ministry a na-ekwezi erubere isi n'ebe bishọp nọ, ịghọtara ya? Maka na chekwuzie na mgbe anwa gị na ya na-emeghị oden ịbịa akwa ijega ebe a na-echikwara bifo, mgbe aha ya nọ n'oche abịa na-eke isi ring bishop in total humiliation, as in submission to the authority of the diocese. All marriage because he married to the church. But today most of them chose the freedom. No one ministry, no one factory, no ego ya abụ ego ya. Ọ gwara nya na-ese okwu n'Enugu steeti, ọ nwere mara. Ihe na-ese okwu na ndị a chọrọzi ịdị submissive. Mgbe gboo onye nchụaja ụkọchukwu o nwere ike ịnọkọta kwuo okwu against bishop diocese. A na-eme eme mana freedom na-emere na ụfọdụ pụtazi instigate their members na court of bishop. Amụrụ ga-agba asaga na Enugu steeti na Nsụka. Ihe na-achịkọwara gị nọọ ihe dị na agbụra. Total submission adrozi in many type of marriage, whether ma ọ bụ nke father the marriage to the church, ma ọ bụ nke nwaanyị the marriage to dear. Ụwa nọ na nkịta agba onye ọbụla onye mee uche ya. Mana gee ntị, o nwere chọrọ ịkọwara about marriage. Mmeji ọdịnala marriage wee kọwara gị. Gịnị wụ marriage? The first thing ị ga-eme before you say dị married. Yes, mgbe gboo ọdịnala Igbo nwere ihe a na-akpọ nnetana. Mana ihe mere mgbe anwa bụ na uwe oge anwa bụ oge nwatakịrị na-ebi ndụ na agbụrụ nne na nne ya. Nne ya ga-adọrọ aka na ntị sị ya nwa m na iji eji ya na-eje itekwa na anyị ule na agbụrụ anyị adịkwa eme nka, na agbụrụ anyị adịkwa eme nka. Mgbe nwatakịrị na-ebi ndụ na agbụrụ ya, nne na nna bịa na je gbachaa njụ nwoke na-abịa ịlụ gị, a sị gị nwa m jebe na agbụrụ a dị mma, na famili a nke nwoke a na ọ dị mma. Nwatakịrị ekwe, o ruo na be di orube isi, o ruo na be n'ebe nne di ya nọ orube isi. Ọ marụ na ndị be di famili ọ batara ọwụ famili ya orube isi. Egwu ya nọ na anọ omenatarụ di ya. Mgbe esi dị n'ụkwụ kwa nwata nwaanyị na-akpọ nna ya ukwu di ya my lord. Ịgụtara ya n'akwụkwọ Abraham na akwụkwọ Baịbụl, Sarah pụtasị ya my lord, ọ die ka ọ na-enye the utmost respect. After God, the next chi gị na-afụ anya bụ di gị, maka na ọ di bụ nwaanyị. Mana agbụrụ ekwere ya, ọ bụrụ ekwere ya bụ nsogbu. Onye gwara nwa nọ gwatụ mgbe ahụ nwata nwaanyị pụta, nwoke na-enwere ụlọ nke nwaanyị ebiri na mkpuke. Ọ pụta otu onye kene nna anyị ụtụtụ ọma, ogunata nna anyị etinye ya aka n'azụ di oriakụ nkatago. Etu a ka esi eme mgbe nwaanyị na-emenatara nwoke. Ọ kịtazi di na nwunye a na-asị na di na nwunye na-akwa iko nke anya. Ịma ndị ga-ebulem ndị anya ndị ụka bịa gwasịrị na di na nwunye wee ofe isi, ụmụ nwaanyị wee koo ka bred. Ya bụ nsogbu. So about that submissiveness, very important. That is the key. Ndidi onwe nke imelụ nwoke nwe ụlọ wee baa mba dịka nwoke nwe ụlọ. Nwoke nwere ihe ọ na-alụ. Esi ka ịsọmisie ịsọ du di gị ka ọ bụrụ vegetable husband, ị ga-ata afụfụ. You know why? Ụmụazị ga-eleta. Nwoke nwere ihe o ji bụrụ nwoke. Ọ bụrụ na nwa ga-ada atụ egwu nne ya kwuo n'okwu etu a ọkụja, ịghọtara ya? Mana mgbe ị na-edi ka ọ bụrụ vegetable ịnago, because nwa ọzọ ụmụazị ga na-eme ka ewu. Nwoke bụ nwoke bụ chukwu gị n'ezinụlọ. Mana nke ka a na-afụ kịta, ụfọdụ ụmụ nwaanyị ndị riwara anya na-ejesi ka eje gwọọ ọgwụ ka e weta die na ụbọtụ ka o wee bụrụ onye na-achị. Ya bụ ihe a na-ekwu maka ihe abụrụ marriage. Mgbe gburugburu ka m gwa gị, mgbe gburugburu a na-ajụ ese
nke mbụgoro na ezinụlọ a nwere ike ịbụ ezinụlọ magbuo onwe ha, nwere ike ọ bụ tụrụ their parents, ha na-ejerịtabe ibefa nke agba ofu. Nke ịbụọ bụ na famili a na-ejerịta n'ebe ibefa ahụ, mgbe a ga-eje nụ nwaanyị, nke mbụ a ga-ebu ụzọ megoro bụ nwoke ya ejekwu nna ya si ya na ya chọghị ịnụ nwaanyị, nna ga-afụrụ agbago gị aka n'ume na irugo oge ịnụ nwaanyị, ọ sịkere onye ị chọrọ ịnụ ma ọ bụ na-afụtara gị afụtara na ikwu na ibe gị fụtara gị ezigbo agwa. Iji ebe anwa mgbe a ga-ejeje kụọ aka n'ụzọ expression of interest, ọ bụrụ onye ahụ na-anụrụ nwaanyị akụcha aka n'ụzọ anwa, o nwere ihe ndị Igbo na-akpọ nnetana. Ọ bụrụ tata ka e nwere ya kọtship, mana n'ụtọ mgbe gburugburu mgbe nwaanyị a na-ama nwaanyị site na agbụrụ ya, asị na agbụrụ a na-ezigbo agbụ ka eje zeta agbụrụ befa. Mgbe ahụ mgbe ọ na kọtship a na-adị lọngụ maka ịmakọship. Mgbe e ji akụcha aka na be nwaanyị, nna m nwa akpọ nwa ya nwaanyị si nna nne ịnụrụ ihe onye akwụ nọọsị na ọ chọrọ ịnụ gị, kedu ihe i kwuru? Ọ sị ṅụọ mmanya. Nwata nwaanyị mechie ihere, ọ sị okwenye isi ṅụọ aṅụwa nkwụ. Emesịa si na onye mbe agwazie ha na emesịa na nwata nwaanyị abịa nneta ana. Onwe ha na-akpọ nneta ana na ọnwụ ndị chọtara nneta ana a bụ nwaanyị a ga-eje be di ahụ nọ some days depending ihe ekwekọrịta. Ọ nọcha some days ya nwa ebunye ihe mmanya, egotachara ụfọdụ ihe gasị ọ ga-ebu wee na befa. Ihe ndị a unu gotagharịa gosiri na ụnụ nabatara ya na nneta ọbịa, maka na mgbe ọ bịa na be ụnụ unu na-enene ya nwa na-ene n'ụlọ. Ọ bụrụ na ụnụ nwa na ụnụ ga-anụ ya anụ dị satisfied, mgbe ọ ga-ana unu egotachara ya ihe, nwere ike gotara ya akwa, gotara iyeri ntị, gotachara ya ihe ịchọ mma na mmanya ọ ya ebu wee na befa. O rughara ebe ahụ etu unu si bukọ ya ihe na-egosi nne na nna ya na ụnụ dị satisfied. Nara na-eme courtship, yes. Mana mgbe ahụ bụ ọ dị eto ogologo like ihe a na-eme kịta 3 months 6 months 1 year, ọ dị eto ogologo because mgbe ahụ bụ agbọ nne na nna na-eso control 80% of somebody's character. Mana ka ihe nwe kịta social media dara ụmụ nwaanyị letọ ma nwoke ma nwaanyị. Social media mere ọnwụrụ ihe dị ka agbọ, maka ihe afọ agbọ nne na nna ya adịghị agba n'ilo. Social media eme ya ọ na-eme rọs, na-eme hukọpịa bụrụ hukọpịa, ịghọtara ya? Social media 21st century a mebiri onwe ihe dị ka agbọ, maka ihe afọ onye agbụrụ ha dị very good, amụ onye na-asị ebe gosipụta. Ihe na-achịkọwara gị onye akpataziri na kịta na-enwezi long courtship, ka ị mara onye ahụ personal life ma ọ bụrụ ozi nke ka esi na agbụrụ ya, ịghọtara ya? Now, mana ihe na-achọ iweta ebe a bụ na gị bụ nwoke na-achị nụ nwaanyị, mma agwa gị ihe i kwesịrị ime ka anya mara eji wee bụrụ ya. Nke mbụ, imekwara misteki anyị megasịrị na mgbe anyị na-ebido gee ntị. Ịchọ ịnụ nwaanyị, nke mbụgolo ịnụ nwaanyị wụ spiritual, yes, nwaanyị wụ spiritual. Nke mbụ ị ga-ebu ụzọ megolu gwa ya chi gị, gwa ya spiritual forces na-ịchọghị ịnụ nwaanyị, ịghọtara ya? Ọ dị very important. Esikwana ka ị neghara ya anya, yes, na ka ị neghara ya anya, ọ dị very important. Ha nyere gị aka chọtara gị ezigbo nwaanyị. Ọ kwado eziokwu na ụwa na-agha agha, nwaanyị na-agakwu agha, nwoke na-agha. Ọkwa nwaanyị ya abụ ejusie ese n'isi ya, ụnụ ga-adaba. Mana mgbe ọ batazie, ọ bụrụ na ọ mara ihe ọ na-eme, o deviate from that character anwa o kwesịrị ide ebi, bido gebe asịrị, bido kpawa aja ụkpa. Ọkpawa aja ụkpa anwa ị nwere ike ịdụbụ ya, ma ọ bụ gbanye ekwe na marriage a nwere ike crash, ịghọtara ya? Maka na mmadụ a ịfụrụ enye mmadụ freedom. Chukwu okike kere mmadụ ka mmadụ bie ndụ dị mma n'ụwa wee binyere ya, ịghọtara ya? Mana mmadụ bịaziri n'ụwa n'uto freedom e nyere mmadụ deviate ya. So ebe nwaanyị nọ na anụ nwere ike deviate despite the fact na afa akwu na ọ dị mma, yes, afa na-ekwu at that point in time, but enwere many factors nwere ike ime ka onye a deviate ya, then adịzie njọ, yes. Mana ihe na-achịkọwarịgoro ugbo ihe a consult goro afa. Ọ bụrụ na ị ga-agba njụ gbaa njụ. Nke mbụ goshon na famili abụrụ famili na-eme ihe a na-asọ nsọ. Ị ga-agbagoro mbọ
fụ na famili a abụrụ famili na-eme ihe a na-asọ nsọ nke mbụ. Nke abụọ, ịmaja na famili a bụ famili na-eme ihe a na-asọ nsọ. Then ihe ọzọ ị ga-emezi iwu ya bụ onye anwa, take your time, don't be in a hurry to understudy the person. Ka ị marụ na onye a gịnị ọ dị compatible. Kama ya adịna too long, at least 6 months. Yes, between 3 to 6 months depends on how open the two people involved there. Ọ bụrụ ebe e nwere onye aghụghọ na-aghọ aghụghọ, it can be a little bit longer. Ọ nwere ebe mmadụ ya aghọruo aghụghọ ya karakta ọ na-ezo ezo ya pụtarịrị ihe nwanne ka agba ofu. Mana etu na proses na-achọ ịgwazi gị ihe ị ga-eme avoid na marriage. Mgbe ahụ ị chọtaziri onye ahụ ya anụ, ejekwana gị na nwaanyị biri na-amụ nwa na-awụsa na-eme the needful. Yes, eche ịnụ nwaanyị gụọ nwaanyị ịkọnfam go na-eyi anụ ya ụnụ na-abụ ọ dabara ụlọ, do the needful. Were mmanya jee na be nne na nna ya, gwa nne na nna ya na ịchọrọ ịnụ nwa ha nwaanyị, ka ha gaa ọfọtụsa nkwụ na wee gwa mmụọ be nna ya na nwa ha nwaanyị bụ Njideka na-achọ ịlụ di. Very important. Yes, wee dọkịta duru mmụọ nwa mmadụ na-eme ka mmụọ na ndị nwe nwa amalụ na ị na-anụ nwa ha. Ka ị na-agwa physical parents ka spiritual parents, ndị nne na nna ya na ndị ichie ebe nna ya na-amakwu na nwa ha nwaanyị ga-eji eje di, because you need their support. Mgbe ahụ ị wetara nkwụ, nna m nwa kpee ekpere gọọ ọjị tụọ nkwụ na ala wee gwa ndị ichie na nwa ha Njideka na-ejekwa ije di. O jekwa ebe a ka ọ gbuo ozuzu eke, gbuo ozuzu orie, gbuo ozuzu afọ, gbuo ozuzu ụkwụ. Ọ dị very necessary. Ị ga-eme denụ imesịa ya, denụ from ime isetụrụ nne na nna nke mbụ, ịkụ aka n'ụzọ, ịbịa mee ego. Denụ mbọsị a ga-amazi ọgọdọ ịgba nkwụ. Ọ na ịgba nkwụ anyị maa n'ilu nzukọ nwaanyị n'ọdịnala Igbo, maka na ụbọchị ịbịa mee ego for the immediate family of that particular girl. Enwere ike ndị ga-anụ ụbọchị ahụ nwere ike from the family of the girl nwere ike ma ha eru na 10 ka ahụ ime ego. Mana ụbọchị ị bịaziri ịgba nkwụ, ụbọchị a ka a ga-enye gị list ga-adị na ya. Ị ga-anụrụ nne na nna m nwa ahụ, ị ga-anụrụ ha nwa ha nwaanyị. Onwe ha na-akpọ ịnapụ azịza. Yes, ị ga-anapụ nne m nwa azịza. O nwere ihe ị ga-enyegasị ya na ihe ndị ị ga-egote ị ga-enye ya. Ọ dara isi obodo ọbụla. Tenụ ụmụ agbọghọbịa ndị nyara ya sokwa wee na-eto n'ụnyaahụ. Ụmụ agbọghọbịa nwere shia, ụmụ okoro nwere shia nke ha. Ụmụada, that is ụmụ ọkpụ. Ndị nwe ụmụada awụ ụmụnne ihe ndị ụmụnna fa ndị jekwara di ebe ọzọ. Ha nna nwanne ha nwaanyị Njideka na anụ di, ha ga-abịakwa na befa na vileji ha soketa oke ụmụada. Ghọtara ya? Ekecha ya, o nwere nke a na-akpọ ọkụkọ ụmụ ọkpụ. A na-enye ha ọkụkọ ụmụ ọkpụ. Ọkụkọ ụmụ ọkpụ akwụkwọ ọkụkọ ha ga-egbu. Ụmụ ọkpụ daiz ụmụnne ha ndị nwaanyị ndị ngwori ahụ ga-esoketa oke na ọkụkọ ụmụ ọkpụ a na-egbu ya egbu. Yes, then ndị ụmụnna si ndị nna na ya bụ vileji, a na-akpụnye ha ewu a ha ya egbukọ ya egbuchi ewu ahụ, ewu eji m ọgụ ekewe ya na be ya wee ke ihe ihe eketa nwere ike ipe mpe. Ọ bụrụ the size dị mkpa, ihe dị mkpa bụ n'isogo bụrụ a living witness, maka na ọgụ ya akwụkwa ndị nna nna echi na-ewukwa a living witness na mbọsị Njideka nụrụ di I was there. Ịghọtara ya? Ndị ichie afụrụ anya eri ọbara igbusara na anabe nke nwaanyị yanwa that day. So ihe a wụ nnukwute ihe ịtụnanya ka ọ bụ na emistri. Then ihe ọ pụta ọnya maka ewu ahụ a na-egbu ụbọchị anwa kpatara na nwaanyị ada agba nkwụ ugboro na-abụ. Ịghọtara ya? Ọ bụrụ na nwaanyị nụrụ di agba nkwụ n'isi ya, ọ bụrụ na o jebere ije di, ọ bụrụ na ọ dabara, mana eji abụọ by fire by force n'ọdịnala Igbo, ọ natabe nna ya. Ihe a ga-erifọndụ nwoke ga-anụ ya mbụ owu ego o mere n'isi ya. Dị afọ nwaanyị ahụ adịgo free, enye refọndụ ya na ego ọ dịgo free. Nwoke ọzọ nwere ike ịbịa ya, ma nwoke ọzọ anụọ ihe ọ ga-eme uso ego ya gbazi. Maka ndị ichie ama eri ewu ugboro na-abụ isi gịnị? Isi Njideka. Ịghọtara ya? So etu a ka esi eme. So mgbe ọ bụla ị bịara gbaa nkwụ nne na nna m nwa n'ihu igwe mmadụ, n'ihu ndị ụmụ okoro ma ụmụ agbọghọbịa, lele friends and well wishers
ndị niile relate to the girl ụbọchị ọ na-agba maọbụ ịgba nkwụ ibe nnukwu ihe ụlọ na-agba ya. Nna m wee kpọọ nwa ya n'ihu ọha wee gbapụta nkwụ. Agbapụta nkwụ anwa, onye gbapụtara nkwụ nwụrụ, agbapụta ọzọ. Nna m nwa agba ya ada m, ada ya nwaanyị, ada m Njideka ọbịa ọsị ya Njideka, n'ihu ikwu na ibe gị anyị bụ ndị nna gị na nkwụ a jee gosi anyị onye anwa esi n'ọnya ka gị na ya ga-ebi dịka di na nwunye. O wee chọwa nwụ di ya, obi izie di ya anwa o ruo detụ mmanya ha niile, odetụ mmanya ha niile, o buru biye di ya. Di ya anwa nwụọ ọnya bụ mmanya in appreciation. Ihe mere ihe awa ọgbụgba ndụ ka the YouTube family na-enwe maka ụbọchị anwa. Bido ụbọchị ahụ emere mmemme a, mmụọ si na be nke nwaanyị ka esi wee chi iche eti onye agbata na mgbe gburu gboo nwaanyị na-ebu okwu chi eche iche edi. Onye agbatakwuru na ụfọdụ arụsị dị n'obodo ụfọdụ bụ nwaanyị bịara ije dibịa wee bịa. Ịmara ụfọdụ arụsị ụfọdụ ụmụ nwaanyị bịara ije dibịa bịa dịka ụfọdụ ogwu. Ghọtara ya? Na ihe na-achịkọwasịrị ewu ọnwụ na ọ bịacha mechaa nka, o mechaa nka bịanụ ọgbụgba ndụ anwa ndịkọ anwa erikọrọ ụbọchị anwa na bọndụ the two family. Emesizie in appreciation, nwoke anyị were ego tii na kọpụ anwa wee wechighalụ nna m nwa in appreciation na okweta akpọnye nwa ya nwaanyị. Nna m nwa wee sị ya nwa hụnata ka mpere ụlọ ekpere gị ọrụ n'ọfụ, ewee gụọ ọrụ ha ọfụ na ha ga-agba ozuzo afọ, ozuzo nkwụ, ozuzo eke, ozuzo orie, na ha ga-enwe ụmụ nwa dị ana, na ha ga-enwekwazi ihe akụ na ụba a ga-eji wee zụnye ụmụ nwa dị ana. Ọ dị very important. Ị na-achọ ịgwa m na ekpere nna m nwa mmụọ n'onwe nu na-eke ji obi aṅụrị wee kpee ekpere, enwe aṅụrị wee nwesara aka na ọ dị niile nọọ nke onye yi uwe ọcha nọ na St. Mark ma St. John n'ọnya dị. Anyị na-eme onwe anyị ka nka mmadụ. Onye mee ọbụ ya mkpọkọrọ ọgbata obi were kpọrọ anyị. Anyị bụ ndị Igbo ga-eme onwe anyị ndị bịara abịa na-agwazi anyị na nke aha mere bụ nke dị valid. Ịghọtara ya? Ọ ikwu na ibe m nwa gị asị ha nwa m kpọrọ nwa m ndụba na m agọzie union ọnụ. Isizie na ngozi nke agụ ịgọziri ara ya na nke onye ya akwa ọcha ife ọ na-eriri gị eri. Ihe m na-achịkọwara gị bụ kaba arụ. Ọ bụrụ na ị gbabọrọ nkwụ nwunye gị, o nwere ndị ọzọ eriri eri na ha je eme ego nwaanyị duru nwaanyị jee n'ụlọ ka je gbaa akwụkwọ. Ọ na-eko onwe nkucha, ọ na-eko onwe nkucha na ihe ya na ya anụ nwaanyị ọga iribụrụ nwaanyị. Oke ihe ị ga-eme bụ imecha ego nwaanyị jee setụrụ ụmụ nwaanyị m ndị ikwu na ibe m nwa ka ha marụ na nwa ha na nwadụarị nwanne ha nwaanyị Ifeyi nwa anụgodi nwa Njideka anụgodi. Ị nwere idea? Ị ma na ala Igbo ọ bụrụ na be anyị ime ego nwaanyị mana ị gbara nkwụ ifufido all the righteousness the needful ka ndị youth ka ọ dị akara dị iche iche ma ndị ụmụ nwaanyị mara na ị na-anụ nwa ha nwaanyị. Ọga nwata nwaanyị ahụ nwụọ na be gị, ọ gaghị agba nkwụ ya n'ozu bife emie ya akwa ya. Ị nwere idea? Oke ọga madam na-ege ntị, ị ma na ọ bụrụ na ị gbara nkwụ na-emere ego gị ma ọ bụ n'ijewe na Abuja mmadụ eje soro ofu nwoke na-amụ nwa na Abuja mụdo nwa adaghị nwaanyị wee toru ihe nri bi. Ị ma na adaghị nwaanyị ahụ na-ama agba nkwụ ya na ọ bụ na eburu ụzọ gba nke gị. Ị nwere idea? Yes, maka na ọ kwụrụ ara aka onye ka kwụrụ ya anụ. Anyị agbalịrị nkwụ nne bifo agba nkwụ nne ya. All the process. Nke ọzọ njiwa maka ya wee bịa maka ndị eriri eri na-abụ achị ike nwa ha di anọrọ na Lagos ma ọ nọrọ na Abuja kee nwa ha di, ma ndị ichie mmụọ dịbe nna amụrụ na-ekere nwa di. Ọ nọrọ na Abuja ọ kpọọ ndị Igbo, o jee n'Igbo Union kpọọ ndị Igbo. Nwere ike ma ndị Nsụka ma ndị Ebonyi ma ndị Abịa ma ndị Imo ma ndị Anambra na ya akpọọ ha niile wu Igbo Union. Ọ kpọọ ha sị na nwa ya na-agba nkwụ, o mekasị ofu ihe duru nwa ya dị ofu onye kogi. Ọga ịgbabọrọ nkwụ. Ị bụrụ onye na-ege m ntị, nwa famili ijere ka ha jee ịnụọ nwa ha wee mee ụdị arrangement ya ekwena. Ịghọtara ya?
maka na a ga-enwe mmụọ dịbe nna ga-ewitness na onye a na-agba nkwụ ndị ụlọ anyị na-eji ndatụ nwaanyị ahụ wee nwee ike goluo ana wee gụọrụ ụlọ ọfọ na mara eji ụlọ a ga-adị ka ede napara ụlọ n'aka na ụnụ gị ihe ya akasịrị ụnụ a ga-akparị dị na anakpa na ọfọ ndị mmadụ emekasịsị na agwacha ndị ụka na ihe abụ sakramenti ịghọtara ya. Alụmdi na nwunye bụ ihe mere mmụọ involve, ọ bụrụ sọ ndị dị ndụ ụmụ mmụọ ga-ewitness ọ ya batara eji enwe ọgwụgwụ ma ọ bụ ya na ewu a na-egbu nwere idea. So e nwere spiritual undertone maka na ọ bụrụ na mmụọ dị be nna mmụọ etinyere ya aka mara eji ya ga na-adafe efọkwa enwere ike otu mgbe ọkpọ abụrụ n'anya maka na mmụọ etinyere aka na ya. That marriage was never blessed by the gods. Get ka ngwa gị, ọ bụrụ mgbe gburugburu mgbe ezinụlọ n'okwu ụkwa mgbe ndị mmadụ na-efolo normal process adịbeghịkwa maka gụwawa onye riri eri ọrụ ụbọchị a na-agba nkwụ isi na ịdị aṅụ kwa nwaanyị nọọsụ kpọrọ Fanta ọ ga-eriri gị eri maka na ị mara na mmanya ahụ a na-aṅụ nwere uru ihe ọba ụfọdụ ke maka ndị ọzọ na-atụ ụjọ na ya egbu ha ọnwụdụ na-ahụ enye ha mmanya aghafuo ọ gaghị eriri gị eri. Ka m gwa gị, ọ bụrụ na ị na-ege ntị maka na ọ na ide eje ino ị na-eje ụlọ ịmara ọdịnala ụbọchị ahụ egbupụtara mmanya na galọn onye izi a na-agbapụta mmanya na galọn nwa ọdịnala Igbo na-ebu ụzọ lụọ ọgwụ. Ọ gbapụta mmanya na galọn obu ụzọ nwụọ ime ihe o jiburu ụzọ nwụ ka o wee gosi na mmanya adị ebe a na nsị adịrị ya. Ọ gbachazie ọnwụchazie nke awa ọ gbatazie ọzọ ọ ga-ebi nna m nwa akpọzie nwa ya nwaanyị ha dị ya Yoruba. So nsị adịrị ya mgbe ahụ nwata nwaanyị kọbalụ mmanya ahụ na-aga ọga onwere ụdịchi ide poison. Ihe mere owu n'iwu onye ogbugbu kwenta, ihe mere owu ewu na-eriri gị eri, ihe mere owu na ịmarọ n'ihe ị na-eme. Ọ bụrụ na mmadụ nwere pawa invoke ọgwụ poison n'ime data mmanya anwa nwunye gị bụ yes kọva ya. Ọ bụrụ na mmadụ nwere pawa invoke ọgwụ n'ime mmanya ahụ ịma na mmadụ ahụ nwere pawa invoke ọgwụ n'ime ahụ gị. Kedu ihe na-akọ? Ịgbọ na mmanya ahụ efu mmanya kwesịrị ka o wee bụrụ ọgbụgba ndụ ka anyị na-ezinụlọ tu famili ahụ na-eme ịmara mmanụ mmanya ọgba ndụ dị ya. Mmanya ọgba ndụ a ka ị gafe mana iruo n'ụlọ ka ị ṅụọ nke ọgba ndụ ịghọtara ya. Unu na-eme onwe unu nwere onye na-egbu ịghọtara ya. Mgbe m na-eme nke m ndị mmadụ sị m gafuo nsị agafuo gị onye ndụ m adụrọ n'aka ofeke onye a na-agwọ ọgwụgwọ ofeke ka ọgwụ ndụ m adụrọ n'aka ya na nkarịrị egwu nwụọrọ nwe mmanya adị m ndụ gota na-achịkụwara na ụdị fa adụrọ ihe iji atụ ụjọ ọgwụ na-eriri gị eri ụlọ ka nwoke si akwụ ada aka nte ya n'ụdị ha adụrọ. Ọ bụrụ na mmadụ nwere pawa iyi mvoke ọgwụ n'ime mmanya akọbara akọba ma na onye a nwere pawa iyi mvoke ọgwụ n'ime ahụ ịghọtara ya. Ịtụrụ n'ụjọ mee the needful nke abụ ofu. Nke abụọ abụ na-achọ ka nkọwara gị bụ na ọ bụrụ na emesịa nke anwa ihe nwaanyị gị nwaanyị ihe njisi gị gbaa nkwụ nwaanyị ihe njisi ka chaba dị gị ọkụ nwoke achị ịnụ gị ya gbaa nkwụ ọ bụrụ iwu na ọ ga-emie dị emebe ashebi spendịba nnukwu ego. Ihe dị mkpa bụ that right of the ụmụnna. Those rights a ga-enye ndị ọbụla si mee ya ọnwụ na imebara biko gbawa mbọ ka ị nweta blessing of family bịa anụ nwa ha. Nwaanyị ihe o ji dị mkpa na nwoke ya agba nkwụ gị bụ ịmalize ụbọchị ya gbachara nkwụ gị ka ndị ichie ka mmụọ niile dịbe nna gị na-ama na gị bụ Njideka na anụ di. Onye akpatara mgbe ochie nwaanyị nọ na bịara ije di ọ bụrụ na emegbuo ya o wee bee akwa wee kpọwa mmụọ dịbe nna ya kpọwa udo awọ kpọwa ndị mmụọ dịbe nna ya si ya na ya afụ alụ na ya bịara ije di iji ịfụnanya ewee megbuo ya. Akwa ahụ obere famili a ga-ata ọfịa. Ọnya kpatara na a na-akpọ mmadụ famili mewuru nwaanyị bịara ije di maka na mgbe i mewuru mmụọ si bịa ije di ịghọtara ihe awụ spiritual term. Mgbe ahụ iji eje duru nwaanyị a na be nna ya nwaanyị a na-asị ọ na-abịa ya mgbe ahụ o so ha nata mgbe ahụ
ka mmụọ dị be nna ya so ya abịa ije edi. So mgbe ọnwụ na imewuri ya mmụọ dị be nna ya ga-abụ ọgụ. Ọnya kpatara na ịfụ nwaanyị bịara ije edi ụbọchị a na-akwa nwaanyị gee ntị, ị nwere ike ị na-ejebere ya mmadụ ihe a na-eme. Ụbọchị a na-akwa nwaanyị ndị nwe digel na-abịa, ndị nwe ozu na-abịa, ha bịaruo o nwere egbe ha na-agba. Ị na-enye akwamozu ya afasị ha ga-abịakarị ihe dịka ebe 4-5 a na-eso ikpe azụ abịa, asị na ndị nwe ozu abịawago, daizi ndị be nke nwaanyị abịa. Ọ bụrụ nwaanyị adịghị nwaanyị mụtara efi, daizi ọgọ onye nụrụ adịghị nwaanyị kagoro nka mụta ada, onye na-anụ ada kpụrụ efi wee bịa. Efi ahụ agwụ ndị ada ahụ onye na-anụ ada mụtara ka a ga-akwụnye ndị be nke nwaanyị. Ọ bụrụ onye amụtabụrụ ndị jere ije edi, akpụnye ha ewu na ọkụkọ na ngwongwo dị anọ na ngịga. A na-akpụ ya ise na ngịga, ma achịgharịa akwa ma ebugharịa pichọ etu ọnwụrụ obodo unu si eme. Mana ihe minụrụ ihe abụ all the spirit of the woman ka a na-ese na pak dobe nna ya. Mgbe gburugboo asị ya grandfather na ọbụna ọkara ndụ, mgbe gburugboo nwaanyị nụọ na be di ya na-eje enyi ya na be nna ya na Igbo. Mana emechazie ewee sị mbara di na nwunye bụ ofe isi, na nwaanyị a jere ije edi na ụmụ ọ mụtara ebe o jere ije edi ga-ajụ bakere ebe e nyere nnefa, ewee na-enyizi na be di, mana na-aga ese na ngịga. Mgbe ha ndị be nke nwaanyị na-ana gee ntị iwe ọchị ha fụ na mgbe ha na-ana o nwere ihe ha bugasị. Ụfọdụ ga-ebu ma ji ma ihe niile ha ya ebu, ha ejido na moto ha ya ejida. Ihe niile abụ ihe nyere ha in exchange of a na-akpọ ya ise na ngịga na ọdịnala Igbo. Mgbe ahụ esere asịrị nga mgbe ọchị ya mgbe ha na-ana asị na ndị nwe ozu na-ana, ịfụ na a ga-agba egbe ọ na-ana. A na-akpọ ya ịgbasechi. Yes, ịgbasechi na mmụọ su enu wee bịa ije edi. So ịgwazi ha na alụmdi na nwunye nwanne ha nwata nwaanyị Njideka bịara nọ na famili a has come to an end. Agbazie egbe anwa, egbe a na-agbakwazi ewu ka the spirit na mmụọ niile so nwaanyị a wee bịa ije edi sokwa wee megide nachighị azụ. Ịmara enwere ike a na-eme na abụ mara ịmara ihe eji eme ya. Atarakwa ngo maka na abịazi ndị mmadụ adịghị pay attention n'ọdịnala amara ihe eji eme nke, mana a na-achịkwa n'ọnya karịa. Maka na mgbe a na-eje maka ojebe ejebe ka ara eze ọ nawakwa anawa ọka ara eze. Mgbe nwaanyị a na-achọ ịlụ di, a gwara ụmụ mmụọ n'obe nna ya na ọ na-ejekwa di ka e wee sue wee jebe nụọ die. So ọ nụchakwa die ruo mgbe o bunagoro akwụkwọ n'ọnwa Chukwu, agwakwa ha na a na-akwada. Ịghọtara ya? Ọnya kpatalụ na ị ga-agwa mmụọ dị be nna gị mee the needful ka mmụọ dị be nna gị wee soro uje ije edi. Ọ bụrụ na ha jee ije edi, ha ga-akwụdoro gị. Ije ije edi mụọ ozuzu afọ, mụọ ozuzu nkwọ, mụọ ozuzu eke, mụọ ozuzu orie, ukwe sie gị ike n'ala. Mmadụ ama agbagbu gị maka na ejiri ọnwa adịba eme mgbọrọ. Ijeruo ebe anwa anabe nna a na-ịbịara ije edi anabata gị, maka na ndị mmụọ si be nna gị ga-akọmuniketi with mmụọ si na anabe di gị a na-ịbịara ije edi ewee nabata gị. Ka anyị na-aghọta na mmadụ eji ana Igbo abụrụ mmadụ eji eti efere, ma ọ bụ ị na-eme ọndaluk ijọs ihe mekasị ofe ihe na ụmụnna si na ịnụrụ nwaanyị jeje n'ụlọ ụka jeje tụfuo nkebe ego n'ihi na akpọ pati. Mana ego ije tụfuo ebe a wee ego iyi eti wee gbaa nkwụ mee ihe etu esi eme ihe maka ọdịmma gị na ọdịmma the union. Ihe na-achịkọwara gị bụ na ọdịnala Igbo na alụmdi na nwunye n'ala Igbo bụ ihe dị nsọ ka ọ bụ ihe dị sacred. All the oldest institution. So ọ bụrụ na ị na-abata na marriage, mee ka esi n'ime dị needful. Maka na nwaanyị ahụ ịnụrụ etu esi anụ ga-enyere gị ikikere over the woman. Nke ọzọ maka ndị Abuja, ndị na-anụ Abuja marriage na ndị na-anụ Lagos marriage, nye mmanya egbukọtakwana gị gụwụ nwoke ị na-achọ ịnụ nwaanyị, ọgwụgwọ dị brok na nwaanyị ị na-anụ chọrọ inyere gị aka n'ihe anyị na-afụ n'ụwa kịta. Ka ọ gwa arụ ka ọ bụrụ na ọgụ waji anyị gowu wee mee ego n'isi nwaanyị ị chọrọ ya,
ọ bụrụ na ọ chọrọ inyere gị aka na ịkpọ ndị band maọbụ ịgba ashebi 100 maọbụ ka mmadụ eji ebụrụ one in town ka gbasara ya, mana make sure na ime ego ga-abụrịrị gị nwa wụtara ego emere. Ihe adịrị sure na ọgụ nwa wụtara ego emere n'isi gị, maka na ego anyị mere nyere the sole right as the head of the family. Ka m kwụsị ebe a, imerecha vidiyo tụsa ya ndị ọzọ. Nwa ajụjụ ị nwere na nkụzi a nkụzi taa, send alụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Agụọ m ọfọ n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, the friends of the temple, children of the temple. Ya nakwazi ndị niile sonyere anyị na aja ọnwa Disemba, nakwazi ndị enyi anyị ndị na-esonyere anyị, ndị na-agwa ndị mmadụ gbasara eziokwu TV na ndị na-emetụ aka na share button. Ọfọdụ na-agụ n'isi ụnụ bụ na kakaka ya mụ na jijiji ya mụ. Ụfọdụ na-agụ n'isi ụnụ bụ na onye ọbụla sị na akwụ na ama achara mpama ya abara nke ya. Osisi fụrụ ụnụ na-atụ ufe, asị m ufere amapụsịrị ọnụ, ya si n'ukwu pụọ ya. Nwaanyị ọbụla fụrụ ụnụ lụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ, asị m na nwa nwaanyị anwa ọzọ anwụzi na ya nwaanyị anwụ. Asị m gị ka o jere ụlọ aja ije ojebe je ejeru na osi ọnwụ na ọha ejeru ya nwụrụ n'ụzọ. Onwe mmadụ ọbụla sịrị na ihe ọmụ na ya eru n'aka, ihe na-eme ajọ mmadụ mee mmadụ ahụ. Onwe mmụọ ọbụla sịrị na ihe ọma ụnụ ama eru n'aka, ihe na-eme ajọ mmụọ mee mmụọ ahụ. Asị m na ụnụ ga-adị ka echi, maka na echi adị agwụ ọgwụ. Asị m onye si ụnụ ji wee nọrọ na anọgbu onye a na ndụ, onye si ụnụ ji wee dịrị ọ na-adịgbu onye a na ndụ. Asị m na ụnụ ga-ejere obodo, ụnụ ga-anakwaziri obodo, maka na ejiri ọnwa adịghị eme mkpọrọ. Asị m ka ọmaka mere ụnụ, asị m ọkwa darụ ndakwa nwunye ebi, maka na nke ọ mere ofu onye ama ezu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị m na ụnụ ga-afụ njedebe arụ a, njedebe arụ ama afụ njedebe ụnụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Ndị enyi m metara onwe m nkwado ike isendịrị meseji na WhatsApp. Yes, my personal WhatsApp, only WhatsApp message only, 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ka ọ dịkwa echi niile. Daalụ.